Sorry, my brother. Great Ojionu of Umaka City. That is me. The eye of the people. Ofun one Umaka grass school. One. But to say, it will maha, it will move because he will get to get the maha now. When I get here. So you be a mum. I come here. Hey, that brother Lily, tenant Yanin. Lock them up. Why? Because warrior HO2. Do you know what HO2 is? What? That is bad, my brother. And that was why I came. They will be released. Oh, I get released here. But told the case I know in the village. High court. That's not true. Lowash. That's more journal at Tusash. Say more journal at Tusash. Well, anything will equal. But the thing there is that people of Umaka, I like have strangers. Ima, got this so preposterous, so locomotive, so like a sicker, so minutious that like out of these people. You need to do something about it. No, I'll do something about it. Thanks. Hi. Oh. Hi. Kakurame, you silence. See, let me infringe myself. Najukwani otumshihwa ahonia. Ori bediri. Ahona ata jarake ewe jagaje Thanksgiving. Oh, say one name. Hello, the Ebem Shalaje. This place, when you remove the Igbo fly yoga, especially from here, the water yoga, what yellow bunny, when you buy another one. Uka cho wone ni kwanu. Ele kwanu ke kporo mekwenti, mama shila elo yem na hunu gada kafu akwa. Nde kwa nga ga ebe akwa. Owone ni ha ahụ. Ijego wamagugo. Wamagugo nugenye maka o. Ai. Onye si obodo oyibo kpọọ m. Wee sị m na nwa m nwaanyị nọ n'ụlọ nga. Hey! Na ngweta ego ka e wee gbapụta ya. Gwanụ. Hey! Uyo mkpọrọ. Elekwana ihe mere ji ejekwanụ ke mkpọrọ biko kwanụ. Ejikwa m sharụ mana ha ọrụ. Ọkwa ha sịrị ha na-alụ na bank. Agụtara m nke nga akwa. Hey! Na-ekwu okwu ego eji agbapụta ya tọkwanụ m biko. Elekwana ihe anyị ga-eme nunu. Ewu. Mgbe ebe m na hichaa anya mmiri, hichaa anya gị. Hichaa anya gị ebe m na anyị mara nụ ha ga-eme ya. Ele ha anyị ga-eme nu. Ewu. Ọkwa onye nwe osi m na ha na mweta ego ka e wee gbapụta ya. Chai, ngwa ihu na ha ikwuru gbula karị mma. Ere ala wejee na mma ego. Nwụrụ makwa ọrụ mmanụ aha akpa ego, nwowe akwala gị ego, ewerekwa zụ aha akpa ala ọzọ. Nụ na ikwu nne ya mgba mechie nọ na ebe m na akwa. Ọkwa ihe mekwa aka ụka ga anachikwa nna ọwụhụ na gị elekwa ha agala ime na. Ihu na ihe mekwa aka ụka ga-achịkwa nna ọwụhụ na gị agala meme na ekpe ole. Nwata atọ na nga. Chineke a ga-ekpe. Chineke a ga-ekpe. Ihe o mekwa na o ji jebe nga. Ozuo n'ori na bank. Onwe n'oshi mma ejezu. Ụwa ma ejelezu n'oshi. Ezere ụwa nwa gị ma jezu oshi. Zere ụwa ije obodo oyibo ka ịlapụta m. Obi adị m ọma maka ndị bi n'ụlọ anyị kpọrọ gaa police station. Hapụ ndị a. Achọ m ka ụdịrị ihe ama ọzọ.
asụ na ọwụ maka amamihe ụwa ji ọ gara nọ polis steshọn ruo ugbu a ọ bịa ka mma biko achọrọ m ka anyị biri n'udo sai ekele dịrị Chineke na ndụ gị ọ bụ mgbe ọla nwa amụrụ amụ nwa ọbụla amụchiri ike kwuo okwu ote ụka na-atọ gị nwara nwa amụchiri ike ya kwu ha n'okwu otu ọnụ mmiri okwu ya na-atọ ụtọ ọwụdụ onye ọbụla ịhụrụ na-agbawo wowowowo mgbe ọbụla ịhụrụ ya o tije gị mkpu ọ rụja gị aka o feje gị n'isi onye ahụ aṅụdị mmiri ara ihe ejirizi onye ahụ mmiri ara ehi ọwachi ụka ikwuru wo ụtọ ndụ ahụ nze Chineke n'ilo asị ilo dị ihe anyị na-anọ n'ime ụgbọ ahụ otu onye ilu anyị lụọ anyị ka agụ ụmụazị obodo dị ka anyị na-enwe dị ha mere achịrị anyị chi gaa n'ụlọ nga ka nga achịrịla akwa ọkụkọ chikpuo n'ime ụlọ Chineke gọziere m gị ịnụkwa ịgbalịala tanksa ọ kakwu mma na ịma na-ewu pieces ọ bụrụ otu a ka born again na-adị born again nwa gbakwa ọkụ ọ bụrụ otu a ka ahụ ọnụ born again na-adị eje m buga arụsị nna ha fere febe dị ọjọọ gwakwa ndị agha kwa ọgwụ unu ha emekwe na spy gwakwa ihe mere na ijiri mmadụ na iwu born again ndị ezigbo ya ọ maka na inye ya opportunity iji gosi gị ezigbote born again shi anyị n'ime ihe na-achọ mgbe ọla gị na-anwapụta ọnwa na anyị n'ime ewepụtasị born againizm n'ime anyị mana ọ na ị ga-enye anyị opportunity ka iji gị ụdị born again anyị gwa gị na anyị wụ born again n'ime mkpụrụ obi wa ụdị ihe anyị wụ otu a o ja gwakwa ndị a ugwu ụlọ ha emekwe na spy ha kwụkwọ ụgwọ maka nsogbu ọzọ ibidokwa gwakwa ha ụwa site taa ruo ofu ọnwa can you pay sai imekwenụ n'ụwụ ọwụdụ sai anyị dele anya n'akwụkwọ ma ọ na receipt unu nyere anyị kama na ọwụ ime otu ekọnọmi ịkọ dị very ekọnọmi ihe mere na ebe anyị na-arụ ọrụ otu esiri chitiga anyị na mgbe anyị nọ na nga ka anyị hụrụ ha dị akwụkwọ wetara anyị so ụgwọ na anyị ga-agbagodo break for 5 months na anyị ga-agba break for 5 months ele ihe nọkwanụ n'ụgwọ ụlọ ọ ma anyị kwụọla asọ ọwụdokwa onye na-ebugharị anyị otu nke ọ na-ebugharị anyị chegelekwa chege sabatikal a na-ebugharị anyị ebugharịchakwala anyị anyị nọkwa ka anyị nọ asị ebugharị ha anyị onweghị ga-eme anyị hapụ ịkwụ ụgwọ ụlọ mana otu ọ dị na osi na-adị ọgide ete aka ihe gịsịkwa m kwuo 9 months naanị 9 months anyị kwụrụ ya site taa ruo ofu ọnwa I hope you can pay otu ọnwa anyị ga-eji eji ike nga anyị gara ofu ọnwa tupu m echefu as one family aga m na-achọ ka anyị na-ekpe ekpere before anyị agawa ọrụ jiri igwe tụpụtawa ya nwa udo ọ dị mma ọgalanlọ eme m jiri ya ọnụ ndị ọpọchiti ya yọọ gị ma otu anyị na-anọ na bank ị ga-agwara anyị ụwa ụlọ ọba na toilet ya ma ọsịsa ma ihe ọ na-anyị ọkwa ihe oriri ka ọ ga ya da na-eshi ọsụ anwụọ na m anwụọ dedego onye ịhụrụ ihu ibego bịa nga na-ekwu ụka moto ekwu ụka ụlọ ha ga-anụ na be nna ha ihe bịara nga wee ikwu ụka ashị nwokorobịa ashị dị mkpa ashị si m ọgụ nne gị ka m nye ga ihe m na-anya nara na anya m go ọchị kwụpụ gị ọgụ ka m na-anya ị na-adị ka ogbene dedego nwaanyị nwunye gị alala isi nye ọgụ ka ashị ịbịara bịa inye m complaints Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Nwanne m nwoke Silas gụpụtara ya okwu nke onye nwaanyị. anyị ga-agụ John 3:3 n'ụtụtụ a. You cannot enter the kingdom of God except you are born again. yes You have to love your neighbor as you love yourself. Hụ mmadụ ibe gị na otu isi hụ onwe gị. Unu ekwesịrị na-alụ ọgụ na-esegharị okwu ọ dịghị mma. Ụwa gba ọtọ dụ anyị na-ekpere n'ụtụtụ a.
ee nga ọla agakwara Chineke ji aka ya na-akpọ m oku emekwa ya akpọ m oku emekwa ya akpọ m oku Chineke ọkpọnụ ndị mmiri ọsọ ndị nsọ ka ọ na-akpọ ekele dịrị ya ebe ọ kpọrọ m sị praise our God. Hallelujah. Praise our God. Hallelujah. Hallelujahs. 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 Jawayama, o kwesịrị inye ya ekele jana ya mmụọ Jayama, o kwesịrị inye ya ekele jayama. O kwesịrị inye ya ekele ya mma o. Abụ n'aha Jizọs. Amen. N'ike na ọbara nke dọrọ n'ime osimiri uhie ewu Jizọs. Ọ bụ n'ike nke dọrọ n'ime ọbara nwa atụrụ. Nwa atụrụ ahụ dịkwa ụmụ nwa atụrụ na ndị mmadụ na-eji akwaga ajakwa ụzọ ha. Ihe a kpọrọ nwa atụrụ Kalvarị. N'ike ya ka anyị ga-ekpe ekpere a n'aha Jizọs. Nna, ọgwụgwụ wee kwụsị ọgwụ. Naanị gị wụlọ elu oyi ụmụ ogbenye. Agụ uwe ofe olugbo ma ofe ede ụmụ ogbenye na-eji arịra nwaanyị. Nke ọbụla anyị pụtara ote agụrụgụ m anyị chetaghị ote maka Chukwu obi elu anyị. Nna, ọgwụgwụ kpara ya okunu ọkwa nọ na onwe m gba ga ete ọma aka sị m kpọwa ụgbọ dịka Pita na Simon chiri kwa ụgbọ n'ime osimiri ụgbọ. Ọwụ ụgbọwa ka m nọ n'elu na-akwụkwanụ ada aga m akwagakwana ụrụ ụgbọwa hụ isi ụgbọ isi ụgbọ m ọwụrụ ekwenụ ntị. Nna, oh I know. Nna, ọ dị onye ọbụla na-emegbu nwa ogbenye fopụ ya onye ka m ga-efuru ji akwụ fowe. Nna m iwe onye ofufo onye ọbụla awụ ọganihu mmanụ ibi ya si ya nwere ụlọ na-adịghị ụlọ mkpọkọrọ ụlọ na-esi mmiri na ndị bi n'ime ya na-adị ezu ike mgbe ọbụla ihe ọ na-awụ ụgwọ ụlọ. Nna m were ọnwụ kwụọ ya ụgwọ. Eleta mmanụ ga-esibiri nga mma na ha gide eri ala okụta ihe na-akarị ya gbamgbam n'ụzọ onye ọwụwa okele anya na-eke udele oriri ozu onye ọwụ. Chineke biko nna echefuola m n'ezinụlọ ka anyị na ụdịkwa ikuku ka m kwuru asị m go ada onye ọbụla ebi n'ụlọ ya na-adịghị ekwe anyị ike si awụla ndọd. Nna biko fopụrụ anyị onye ọwụ iwe ofu ero niile wee ero ọjọọ na ndụ anyị foshiwa fopụ landlord ọbụla sị ndị bi na nke ya agịdị enwere ezumike. Chineke nna were ọpụrụshọn gụ ọpụt onye ọbụla sa bi na nke ya na-enye anyị ọgịdị enye anyị pieces of mind. Chineke nyere anyị ya RIP ya nye ya ka ala kwụpụ ọdụ egbe eluigwe gbagbuo onye ọwụ. Arịkwanụ ndị nke wụsị ihe a pụtara ụwa wee tụta chingọm agbọbịa isi mkpe gbọbịa na-enwedị ihe o mere ndị nsọta agụ ka chingọm ị na-agbakwa chingọm ga a na-ekpe ekpere ndị eluigwe gbakwa agụ ka chingọm tam nọnsens ụbọtọ kedu ihe ọwụ ole ihe ọwụ ụbọtọ ele ihe ọwụkwanụ ele nke fopụ landlord fopụ onye nwe ụlọ ekpere na mkpego ugbu a ekpere m ya na direction m ọkwa ewepụtasịga m otu ndị Mozis si atasi aka gị ghọchara wa ya riwa ka ọgụ ka agwaga ụbọtọ kedu onye ọzọ nwe ụlọ abụghị m akpọdụ m okonga nye m so onye nwe ụlọ bụrụ onye Kraịst sokwuru nwe ụlọ ụbọtọ si fopụ m fopụ onye gịnị enwe mgbe anyị kpọrọ gị aha direct ọkwa iji indirect na-ekpe ekpere na mgbe onye bi n'igwe na-anakwa n'otuto onwe onye ọzọ fụrụ ụlọ a onwe onye ọzọ bụ landlord onwe onye ọzọ ụlọ so fopụ elekpọta ekpere mberebe ga-eche ebutere m nsogbu ọkwa ndị eluigwe na-arụ ọrụ ihe o okwu fopụ gị si afọ okwu gị fopụ landlord fopụ mmụ asị iwe ajọ landlord ya fopụ nụṅụ ma asị iwu dị ezigbo ajọ landlord ya ha anụṅụ ekpere ọjọọ ọnwụ na ịmụ nwaanyị nkịta m tiwapụ gị ọnụ akụkwala biko nkịta mgbaga wụsị ịmụ nwaanyị gịnị ndị ga-egwe disturb the hotel na n'ụlọ a ụwa bụ ọtọ zara ụwa gbonye na nnukwu egwu na gị asị m gbonye na egwu na gị na
unu na-agbara egwu unu na-agbara egwu ọgbanyụọ na ndụ ya onye na-eme unu n'isi onwe onye na-eme unu n'isi na-etikasị egwu onye nọ ngọzi oje ahara ha ụra unu na-agba egwu lalọdeti ule wowowo redi ihe na-eme gị nụ ele ihe mgbawara nwoke aka agụ Chineke kekwuru ihe ọma ga-ewere ndụ gị nye Chineke gị were ndụ gị nyere nsogbu ele ihe ọwụ okongo ọwụ nụ mmelere ume lee taa unu na-abụja kwapụ n'ụlọ taa nwa nọ kwụja kwapụ taa nwa na-adị ihe kwụja kwapụ ụwara Machi, lekwe. Arịda ebe anyị gacha anyị agado akwapụ read our lip anyị agado akwapụ ebe arụfụ ele ebe arụfụ si chịkọta ya unu agụdụ chekwentị ka ngwa na-abụ emesi unu ga-agụdụ mgbe m na-egosighị onye bụ okongo unu ga-emesi agụdụ unu ji akwapụta ụkwaghị ịmụtara ịkpọ m aha mbụ m ka ị na-agba aha okongo ọ bụghị ịkpọ landlord gị gị na-agba m okongo okongo ma jidala gị ele ihe na-eme gị nụ wara na ihe na-eme gị nụ ebe dị onye nwe ụlọ ịwụ a na-agbago chukwu ụlọ gị na-afọliga ekeli nkeli m ụlọ a na-ekwudo ka ekwe ekete na ibi n'ime ya abalị anyị kpọkwụrụ mmiri adịkwa izu ike mmiri ga-alụga anyị lụga anwụ mama ọ ga-amaga anyị anyị na-eji tụkwa ya na-emere gị piti amadụ ma ya na-eshie ka ọwa ụmụ ọchịchịra akpịrị egbuola anyị edote ahụ zere ụwa arị ya nwa akpịrị anwụ na-ata ma akpịrị na-ata ya tawana Kenye anyị 3 months with notice. Ga-abịa nye anyị 1 month. Anyị ga-eji echebara ya echiche. Bịa tụkwasị ahịa 1 month ya ka ise. Anyị bịa lee ma anyị ga-akwapụ ma anyị agada akwapụ. Anyị bịa werezie herụ ka 3 years. Ya 3 years. 3 years. Were marakwara ma anyị pụja. Ma anyị ga-anọ n'ekete. Mana anyị makwa ma enwede ebe anyị gaji anyị wala ekwe mbili igwu ile egwu m arụfọ ele ebe arụfọ si chịkọta ndị ara chịtara n'ụlọ longo o si chịkọta ihe ne mmenye unu 3 years unu were chie m unu ya kwapụ mba ihe mmegbo unu 10 years mba mmenye unu mba dasisi n'ụlọ ne wow wakwa gị isi nopụghị isi wa gị isi anyị nopụghị isi na ihe unu na-ata nonsens ataghịrị ihe m amaghị ihe ọ bụ ebe a amamihe ọ bụdụ amamọwa azụ ka ọba ọkụkọ ma ọmamihe ọ wa abụ ịgbajirila ndụ gị iriele mkpụrụ obi gị ka ji ma umeji ṅụ ote ka ndị mbụ gbajiri azụ ga-esi ote gbajipụrụ anyị gị n'ezinụlọ ebe anyị bịara nga gị inye anyị mkpomọkụ ala ụmụaka ịnọ n'ụlọ ya ga-enye gị mkpogo ọkụ otu ịsa igide enwe kolin min igidekwa na-enwe kolin min aka na ijiri gbaji azụ ka a ga-eji agbaji nụ ịbịara n'ụlọ ọwụ ụlọ nna gị ọrụrụ ịrụtali ụlọ asị gị ga-abụ ibu na ala dịkpọ gị bịa nga anọ na-agbakpọrị anyị ka azụ Therefor ịkpọrọla nwa na ka ị ga mebie ya otu agwa gị dị bịa oji ọnụ ka oji imi ka ọ gị ka na-akpọ gị na village a mind your own business ọ gịnị mind your business na-akpọrọ gị ọta akị gị kwanzụ nyere nkume n'olu na-aga hụzigharịa kwa ya ụkọ ọbụla pụtara gị itinye ọnụ mind your business o why won't I put my mouth why mma gị etinye ma ọnụ ọke gị ọmụ the only educated human being like this community ịmakwa onye nwụ ohom iyi efe ndị youth
cops mba ọwụ cops ọwụ m onye nwụrụ anwụ efe ndị youth ọpa do you know me now ifom nwara bang boys with anya igbo gị ịkpọrọla nwatakịrị a ị kwesịrị ịnụ gawala ka ichi ga-ehepụ mma gị small girl like you lee ile ezuzarị Oga biko akpọkwana small girl ọbụkwana m obere nwa biko kedụ mkparị bụ ya ịmakwa na nne m dị adị m 18 years hey bebi hapụ onye a onye nzuzu isi adịrọ ya mma ịhụra gị Ojono na village a ibule be my own side kpachara anya gị maka m taa gị nwanne m taa gị wepụ aka na my parole jikwa ese wepụ aka na my parole nne etinye ọnụ na your parole or my own parole why with point of correction ga-ata m nwoke ka m bụ lee onye ga-ata lee m agwa gị ile eme adị mma and as for you 18 years iriwele ihe ihe magịla mpagịle erihu for over 25 years ago. Mba wepụ mpa na mama ebe a biko onye ọbụla na-eme ihe gbasara m nwa na-eme ihe gbasara m. Hey, I see. Na baby yo ka ịwa ahịa hapụ onye nzuzu a isi adịghị ya mma. Oh, okay. Kono ụwa no problem. Now and mmiri na-ezo na ihe elezo mmiri gị ịchọrọ ile nwatakịrị 18 years a chi imebi ya ahụrụ ọkụ gị were ahụrụ igbo ahụ nwunye ya na-ahụ nwa ala anya ala achazi ahụrụ ọkụ hey and mmiri ka azobe nnọọ ihe unu ezigbo weda ala eji eme ha anọghị agbadịla ọ ga-atụrụ ime Chineke nna mmakwana ngabịa ga-ebieru n'okporo onye nwụrụ onye ọla ị nwetara n'ụzọ and mmiri ga-apụta ma mmiri zogo mmụọla mmiri nzogo